Rotary International District 9142 amalitego ọgbakọ akpọrọ 2023 Signature Conference n'Awka. Ebumnobi ya bụ ime ka ọhaneze mara ihe ndị ha jikasị n'aka. Ndị nnọchite anya ndị Rotary International mere ka nwata nke oge ha bịara kpọtụrụ Managing Director ụlọ mgbasa ozi ABS Obidiegwu n'Awka egopụta ihe ndị ha nwegasịrị dịka ịgba ọgwụ mgbochi maka ọrịa ntụrụọkpa bụ polio nakwazi ịkwalite ọlụ ha na-alụ ka enwee ezi nghọta banyere ọlụ ọma ndị Rotary International na-alụ ya na ịhụ na udo na-achị n'obodo. Onye nta Blessing Dennis wetara anyị akụkọ a. Ya bụ ọgbakọ nke afọ 2023 bụ nke akpọrọ Diversity, Equity and Inclusion Strategies for National Development bụ nke a ga-esite na ya wee leba anya n'etu ọnọdụ azụmahịa si dị ya nakwa ihe ndị Rotarian na-emegasị n'obodo. Ka ọ na-enye okwu ya, onye bụ past International President Maazị Hogan Kenak bụ onye nwunye ya bụ Susan sonyere kọwara na Rotary bụ ndị na-agbasi mbọ ike ịhụ n'ụwa bụ ebe ndị mmadụ na-ejikọ ọnụ ma na-enyere ndị mmadụ aka n'agbanyeghị ebe ma ọ bụ asụsụ onye ahụ si. Maazị Hogan, onye na-anọchite anya onye president nke Rotary International na ya bụ mmemme, nwere afọ ojuju n'etu esi nabata ha na Nigeria. Ka ọ na-ekwu okwu, onye district gọvanọ Oriakụ Grace Okaro kwuru na ya bụ njem nleta bụ nke a ga-esite na ya wee kwalite mmekọ dị n'etiti Rotary International nakwa ABS ya nakwa ịyọ maka njikọ aka ọnụ n'imepụta ihe mmemme dị iche iche. Ka ọ na-ekwukwa okwu, otu onye sokwe na ya bụ otu Maazị Ndukwe Ọkpani kwuru na Rotary bụ otu ama ama n'ụwa niile nke nwere ndị otu ya karịrị nde 4 n'ebe dị iche iche. Na nzaghachi ya, onye Managing Director nke ABS Sachido toro amụma ahụ nke Gọvanọ Chukwuma Soludo na-ewepụta iji wee hụ na steeti a bụ ebe dị mma maka ndị na-eme njem, ma kenekwa otu ahụ maka etu ha si etinye anya inyere aka wee chụpụ ọya polio n'ụwa. O tokwara aka ọrụ nke onye district gọvanọ ahụ ma kwukwa na etu o si nabata ya bụ ọrụ ịtụgharị 4-way test nke Rotary n'asụsụ Igbo bụ ihe kwesịrị nṅomi. Ya bụ onye MD ahụ gwakwara ndị Rotary ka ha gbaa mbọ hụ na ha tinyere anya n'amụma ọchịchị gọvanọ Soludo n'ịtụgharị Anambra ka ọ bụrụ ebe dị mma obibi ma na-agakwa n'iru.